Ụlọụka the Basilica of the Most Holy Trinity Onisha bụ nke jupụtara na aṅụrị mgbe mmadụ 22 bụ ndị echere ụkọchukwu nke ụka Katọlik site n'aka Archbishop nke Onisha Most Reverend Valerian Okeke amara Okoye n'ebe ahụ. N'okwuchukwu ya, Archbishop Okeke gwara ndị ụkọchukwu arọpụtara ọhụụ ka ha jee ozi Chineke n'ime obi ụtọ, nsọpụrụ na umeala. Ọ gwara ha sị ha na Jizọs bụ ezigbo ihe nlereanya maka ha. Mgbe ọ na-agwa ndị ABS okwu, Reverend Damian kwuru na ọ họpụtara isi ụkọchukwu n'ihi ịhụnanya o nwere n'ebe Chineke nọ ma n'ebe mmadụ ibe ya nọkwa. N'okwu ya, Prọfesọ Kate Omenuha kwuru na o ji obi ụtọ na-ekele Chineke maka nwa ya na ndị ọzọ echiri ụkọchukwu ma rịọ ka Chineke nyere ha aka ịlụ ọrụ ha nke ọma site na Basilica nke Holy Trinity Onisha. Amara Okoye n'akụkọ ụwa ABS.